O nwere ndị bụ na ha agbara ọdịnala na omenala Igbo asị. Abịa na ọtụtụ ụmụnna n'obodo, a na-ekwu okwu ka anyị esi were dokwa ndị ichie, dokwa agwụ, dokwa owuwu, dokwa udo, dokwa aja ana, dokwa obi ndị ichie, dokwa ọdọ ọmụmụ, dokwa arọ bi n'agụ. A na-ekwu ka anyị esi wee dokwa ihe ndị a bụ ọdịnala ụmụnna, ọdịnala obodo. Ụfọdụ ndị a na-asị mba, ụfọdụ ndị a na-asị na ọ bụ ife ndị mgbe ochie, ọ ka ewechi atakwa ya azụ na achọghị. O ji bụ nọ ndị mgbe ochie a n'ife famekọta n'ọnya abụọ a na-adịghị mma, n'ọnya kpatara nke a mee nke a mee nke a. M wee na-ajụ sị, ya bụ na idokwa ndị ichie be nna gị bụ ife ọjọọ, bụ alụ. Ịlụlụ ndị ichie obi bụ ife alụ. Idokwa ọdọ ọmụmụ, idokwa ana, aja ana bụ ife alụ. Mana ife chinwe onye ọcha, ife Jizọs, ife God, ife Holy Spirit, ife foreign deities abụrụ ife alụ. Mana idokwe ndị ichie be nna gị bụ ife alụ. Idokwa ọdọ ọmụmụ bụ ife alụ. Ịlụrụ ndị ichie obi ebe a ga-anọ were reference fa bụ ife alụ. Ya bụ ihe ị chọrọ ọ bụ ihe ndị mgbe ochie ahụ, ma ndị ichie nwanụ, ma ọfọfa nwanụ, ma ọdọ ọmụmụ nwa, ma ihe na-enwe na ọka azakọnye fancha niile ọnụ wita azịza. Otu esi azakọnye afịfịa, azakọnye wita azịza, ekporokọrọ fancha niile kpofuo. Ya bụ ihe ị chọrọ, emela anya ya, nsogbu ga-agwụ. Ọkwa ya nsogbu adịrọ, nsogbu adịrọ. N'ọwa gbakute ndị ichie azụ, gbakute aja na azụ, gbakute ogwugwu azụ, gbakute ọdịnala anyị ji wee biri, gbakute fa azụ, kpokọrọ fa ncha kpofuo. N'ọnya ka ị chọrọ. Ekpughatazie Jizọs, kpughatazie Holy Spirit, kpughatazie God. N'ọnya ka ị chọrọ. Nsogbu adịrọkwa ahụ. Kama na ezi nwa a na-edokwuru sị, ọ na-abụ nna aga ọfa, ana m agba ndị ichie, na-agwa ohu mmụọ na nnu mmụọ na-emela ana be nna m ife. Asị mfa na ikpe agha ama ndị na-anaghị ekwuru ụnọ, ikpe agha ama ndị na-achọ ka e were anyị zazakọnye ụnọ ọnụ, kpokọrọ ụnọ ka afịfịa kpofuo. Na ikpe agha amafa, makwa mmụnwa na-ekwuru ụnọ, mmụnwa ya bụ mpụta ụtụtụ ọbụla ewere m nzu kpọkụba ụnọ, si ụnụ biko bịa ma nzu. Ewere m ọjị na-akpọ ụnụ, si ụnụ bịa ka mụ na ụnụ rikọọ, ka anyị takọọ ọjị. Mmụnwa onye na-edokwara ụnọ ọnọdụ, lụrụ ụnọ ọnọdụ, nwere ụnọ ọnọdụ, na-echeta ụnọ, na-ekwunyere ụnọ, na-eme ụnọ aka n'ọnụ. Ikpe ekwesịrị ọkwa ịma mụọ. Ikpe magodu ndị ọzọ na-ekwu ka azakọnye ọnụ kpofuo, o kwesịrị ịma mụọ. Ọsọ onye bụ na mụ na-eme ya mana ana ọma emeta ya. Ikpe ekwesịrị ịma m. Na ndị o kwesịrị ịma bụ ndị ahụ na-ekwu okwu ka azakọnye ọnụ kpofuo. Ikpe ekwesịrị ịma, ikpe ekwesịrị ịma mụnwa. Ogo na m ada emeti ya otu unu si wee chọpụta, at least ana m eme atọ. Yes, ana m emedo atọ. Ikpe ekwesịrị ịma m. Nwee na-agwakwa fansi fa ndị ichie. O nwere ndị na-asị ka azakọnye ụnụ ka afịfịa kpofuo, na ọ na-abaghị uru, na ọ nọwo demons.
na ọ bụ evil spirit ịghọtago nwesịfụ oke na nsogbu adịrọ na mmụnwa nabatara ọnụ na-agodolu ọnụ na-emerụ ọnụ ife na-enye m ngọzi niile ahụ ọnụ kwesịrị inye ndị ahụ na-asị ka ekpokọnye ọnụ ka afịfịa azakọnye ọnụ kpofuo ọnụ ka ewere anyị azapụsị ọnụ na ọnụ demons na ọnụ evil spirits ngọzi ahụ ọnụ kwesịrị inyefa weruzie na ya tinyekwuzie na nke ọnụ kpadoro m ka ngọzi m wee bụrụzie overflowing ịghọtago aka ewere ngọzi dịrị onye na mụ wee nwego ngọzi nke m ngọzi nke m enyego ya ọdụgolu m mana ihe na-ekwu okwu si werekwazie maka ngọzi nke ndị eni na-ekwu okwu ka azapụsị afa ngọzi nke fa dịkwa they have not claimed it. So ihe na-agwazi ndị ichie bụ si wekọrọ ngọzi fa ahụ tinyekwuolu m n'elu nke m ka ya bụ ọ bụ na ngọzi nke m ọ na ngọzi nke m ọ bụ 100 kg ka ngọzi m gbagote to 500 kg or 1000 kg ịghọtago ka a na-abụ nazi sọsọ 100 kg ka ọ gbagotekwuo and na-agwakwa ndị ichie ụnụ malụzie ife mgbu karịa ịbịalụ m because of maybe my past mistake one or the other or maybe n'ụzọ abụ n'ụzọ ife mgbu ọbụla kwesịrị ịbịalụ m ma ọ bụ bịalụ ụmụaka m bịalụ ezinụlọ m ma ọ bịalụ ịmago bịalụ nwunye m ma ọ bịalụ ụmụaka m bụrụzie na ife mgbu ahụ bunye ndị ahụ bụ ndị na-ekwu okwu ka ewere anyị azapụsị ọnụ ka ewere anyị azapụsị ọnụ n'ọnọwụ demons n'ọnọwụ evil spirits so exchange the blessing wee no blessing fa tinyere m na nke m weruzie na ife mgbu dịrị m maka na onye ọbụla nọ n'ụwa nwekwara ife mgbu in one way or the other onweghị onye bịara ụwa gbanalụ ọnwụnwa ọnwụnwa dịrị onye ukwu ọ dịrị onye nta ọ dịrị onye na-eme ife dị mma dịrị onye na-eme ife ọjọọ ọ na-anwụ onye ọbụla so na-agbazi ndị ichie ọnwụnwa nke ahụ kwesịrị ịnwa m ife mgbu ahụ kwesịrị ịdakwasa m eburuzie na ya bujere ụfa ndị ahụ na-ekwu okwu ka azakọrọ ọnụ zapụsịa n'ọnọwụ demons n'ọnọwụ evil spirit ka mezie exchange kata balance nye m nke anụ agwụrụ nke ịghọtago nwanne ihe na-agba gị bụ ị na-eme ọdịnala were eziokwu na ndụ wee na-eme ya and be very very confident and brave akụja na akụja and ife ị na-eme malụ gị ahụ be very knowledgeable n'ife ị na-eme ka ị bụrụ akwa akwụrụ knowledgeable that is ihe ị na-eme mara ya ihe ị na-eme amarụkwa gị ị na-aghọta ọ bụrụ nke mmadụ ịdị na-enugharị gị mara ife ị na-eme ka ife ị na-eme marakwazie gị dị very confident ị na-agbakọ ndị isi ebe nna gị na-amarụfa nzu na-agọrọfa ọjị dị very confident eziokwu na o nwere ike onwe ụzọ isi ga-emetacha maka na ọ nwata ka ịbụ mana ihe na-ekwu okwu ya bụ na ikpe agha ama ndị na-ada emedo atọ makwa ngị nwa na-emedo ncha ikpe agha ama ị na-agwa ọfọ ị na-agba ndị isi okwu na-agbafa okwu a na-agwa gị na uche ka na-ebunye gị na-agbafa sifa na onwekwa ndị na-ada onwe ndị na-ama ọdụ na ha anọ onwe ndị na-ama họ na fan onwe ndị na-achọ ka ewere azịza zapụsị afa n'ụlọ ọwa ụnọfa na anawa anafa ka ewere azịza zapụsị afa mana ngị nwa na onwe gị the reverse is the case na ị na-ekwuru fa na esi na fa ga-anọ ghọtago na ị na-ekwuru fa na ị na-eme ha aka n'ọnụ na ikpe ekpesịrị ịma gị kama ha nyewe gị ngọzi ọkpọnọ ngọzi extra ngọzi that is ngọzi karịrị na overdose ngọzi
ngozi ka ya ewe ngozi ya bụ ya onwe ihe na ekechala oke ekere mmadụ 10 oke asị ofu onye mgbaji ewere oke nke onye a were oke nke ya ọfọ oke 9 ofu oke 9 ndị 9 ndị na-asị na oke anụnwa oke ajọ mmụọ n'ọwụ oke evil spirit n'ọwụ oke demon na fire ewo kedu ife a ga-emezi ekpokọrọ oke 9 ahụ fọrọnụ ekpo ikwori onye ahụ oke wee bọọ nsị ngozi wee karịa ngozi wee karịa onye ahụ nọzie na ụwa ọma o wee bụrụ ya ngwa bụ onye na-aka ụka akachi anya akakpọ anya ebere na-emelụ m ebere gị na-emelụ m gụọ bụ onye si na ọdịnala be nna gị ama ndị na omenala be nna gị ama ndị ebere gị na-emelụ m ma ụka nọ na dị ana eneghe anya ịnọkwa na ana ahụ na-azọkwuri ana a na-asị gị ka emedo ndị nwe ana ndị ichie mmenya ba ana ahụ meru iji wee pụta ụwa wee fụdata ana esi chaa na faụ demons na ọka ewele aiza zapụsị afa anyị ga-abụpụ gị ka asọ kwenwe ihe wa na ịbụpụ mmadụ ka asọ abụpụ ya otu a ka anaghị esi wee bụpụ ka asọ ị na-asaị don't mind me don't mind me o nwere na ọdịka spirit nọ tata cheta na eve nkwa anyị na-eme nkwasaraka maka ndị nwere mmasị iso ya nkwasaraka goes on eve nkwa and anyị nọkwa na month of June rituals aja anyị na-achụsị na month of June anyị ka nọ n'elu it continues to the end of June so nke ahụ na ị chọrọ iso ya na ya ịchatị m na WhatsApp o nwekwa na ọrụ mmụọ ịchọ ka alụ gị ịchatị anụ m nwekwa na ihe ọzọ ezi mma na-edodo mmụọ ọ ịdị na enyelụ ndị mmadụ aka na-agwa mmụọ okwu ka ife dị mma wee na-eme ka chi dị mma na-adị. My WhatsApp number is 08032477868. My name is Ezinwa Anedo. I come for the total restoration of ordinary na omenala Igbo. Nye aka wee tụsa ozi tụsa ya ka o ruo ndị ahụ ọdịnala omenala Igbo na-afụ ụfụ n'ahụ tụsa ya ka o ruo ofe ahụ ịghọtago daalụ m.